na-etokwe omenala na-etokwe ya mara nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana omenala na-etokwe omenala na-etokwe anyị amaghị nke ndị ji dịrị ibe ha omenala na-etokwe anyị akwadone anyị apụtana na chi agbana ekere mba na ahụ ekere mba na otu a ka o si wee dapụta ọzọ n'asụsụ Igbo nke ụbọchị tata n'ama Igbo onye nọ na-anụ olu ya bụ Agụbụzọ weketegete Agụbụzọ ndị Igbo Agụbụzọ abụọkwa na agụ ebukazi abụọkwa na agụ epekarịzie ma na ike adịrị agụ ma na ike dị agụ kama na Agụbụzọ ihe o ji wee pụta bụ na asụsụ Igbo agaghị anwụ. Aga m ebute ụzọ wee na-ekwusi ike wee na-asị na asụsụ Igbo agaghị efu na omenala Igbo agaghị efu ma ncha ma ncha ọkwanụ onye si na ọ ga-efu okwuzie n'ife o ji wee ga-efu maka na agwọ rụba agba olokone nsịkọ ka ife otu o si ya dị ụtịrị na-agụkwanụ mbe mana nkirike ya agaghị ekwe ọ na-aghọtago ife a na-ekwu maka na ọkwa mba na azụ n'onu n'onu kpatalụ ndị ji ana n'ụbọchị abịa ha ebine amara ntị alụsị nwe ya maka na ife adịghị eme na nkịtị ngakwara mmalụ ya bụ ihe na-egbu obi nke onye ji ya jisie ya ike ọ dịka ya jee ọ dịka ya ejena onye bụ na ọgwụ na-atụ mana onye ọbụla okwukwe ya siri ike onye kpebiri na ya nwee mmeri ọ na-eje n'ihu ọ na-eme n'azụ ya ọ na-eje n'azụ ọ na-eme n'ihu maka na ụwa bụ onye lie obi ọ bụrụ dike akwị na-aghọta ihe m na-ekwu maka okwukwe onye na-edu ya aga ụmụ Igbo nke onye chirinu nyazelụnụ ihe anyị ji wee na-aga tata bụ ilu Igbo bụ kem gị onye amaghị ilu Igbo ị ga-anọ ebe ahụ akpacha nkata dị anya onye ọbụla alasịsị anyị na-ajụ ekwughọzi okwu nwa Igbo wee na-asị na ilu bụ mmanụ Igbo ji eri okwu ije na nke ndị maara ife bata Nnewi n'ụbọchị nke tata maọbụ ịbata akwụ ihe dị ha bido na-akpa nkata bido ilu ịkpacha ha anya ele gị maka ihe ha n'ife ekwuru onye ọbụla na-ana isi nọdụ na-eche ka ị mata mgbe ekwuru ka ekwuo ka ị wee sịa ya bụ Igbo wee na-achọkwa na-ekwuo wee na-asị na onye ọbụla atụchara elu wee kọwalụ na ego eji wee lụ nne ya lara n'efu onye ọbụla atụchala elu wee kọwalụ ego eji wee lụ mama ya nne nke mụtara ya n'afọ lara n'efu ya bụ gị nwa bụ onye Igbo ị ga-ama ịnụ Igbo ị ga-ama anya atịrị mata anya egwuregwu itosiri ịmụ ihe niile n'ala Igbo nne ya egwu anya o nwere egwu agụọla anyị mgbe anyị pere mpe asị oge amụrụ nwa asị nne ya gwaghị okwu mara ihe nna ya gwaghị okwu mara ihe were ehihie mara ihe were anyasụ mara ihe mkpọmkpọ aja amụta nwa ori na chi efoghị efo ọ bụ na agụrụ egwu a n'ala Igbo ihe ukwu mere Agụbụzọ abịa ọzọ anyị ga-agarube ka anyị ga nụrụ ihe ndị a na-ekwu gbasara ilu Igbo ọ bụrụ na ị ghọtaghị ilu Igbo metụrụ m aka n'akara ekwentị ndị n'ihu onyonyo a aga m akọwara gị maọbụ ebi ebe a anyị anọdụ n'ama Igbo ọkpapịa ya ọ dịghị ihe ọ ga-eri gị ọ dịghị nnukwu ihe ọ ga-eri gị kpatụrụ anyị aka n'eke igwe anyị ga-enwe ike kọwalụ gị ofuma ife ndị anyị na-eme n'ihe anyị na-edetuzi ya edetu ọ nwere oge ọ ga-adị anyị etinye ụmụaka anyị nọ n'ụlọ akwụkwọ enweghị ike na-agụrụ ya Igbo bụ Igbo mma mmanụ rienụ ṅụọnụ kachanụ ma ọ bụrụ na ime ife gbasara ihe ndị Igbo ọ ga-adịrị gị mma karịa otu o si wee dịrị ndị mgbe ochie maka anyị amụtara ọzọ Jehova nke na-eke anyị nke a na-akpọ Olise bụrụ ụwa onye isi agha ọ ga-eme karịa ihe mba ụwa kwadoro maka na Chineke Igbo dịka chi kere ndụ o nwere nnụnụ a na-akpọ ndụ kwọrọ ndụ akwụ cheta nọ n'ama Igbo ka ị nọ
cheta na ihe gbasara Igbo ga na-atọ gị ụtọ, cheta nọọ Agụ bụ ụzọ na-agwa gị okwu n'ụbọchị nke tata.